o nwere ihe mere eji asị na nwoke ọ dị mma nwoke na nwoke adị azụ nwa n'ala Igbo because of ụdị ọrụ nna nna anyị fa na-alụ. And iwọchi ya ifu na ihe mezili bụ na mgbe ahụ ụmụazị anyị na-amụ anyị mụcha afa nnefa ga ọmụgwọ fa ga-enetebe nnefa mana fa agaghị enetebe nna fa. So ị gaghị asị ka ị ka meme otu a nna nna anyị ha si eme maka na ọ dabara ọrụfa. A lot of nna nna anyị ha tagidere afọ nwụfuo ụmụ fa echetara dị faru ha nafe egoro mmanya ọkụ nye si nyere m dadi m ogoro ọsọbọ ihe ọzọ ga-ego ogoro okpunye nyere m dadi m onwe ezi efe mọmị ime isie nri o were ego nye nne ya isie nri gị nyetụrụ m dadi m ọ bụrụ mọmị ị na-eme ihe niile ọ maka mgbe ahụ mgbe gboo ka ọrụ ụmụ nwoke chanelụrụ ọzụzụ nwa n'aka ụmụ nwanyị nye wutene gị nnukwu sọsọ ihe ị ga-eme bụ correct yourself by doing it today the other way around.